nke onye chiri Nazare nwa bụ onye na-alike ihe nna akụzi na-echi akpa spageti arụ na-agba mbọ na-etinye ihe nna akụzi n'ọrụ and nwee ndidi na ị ga-aghọta onwe gị. Ife m chọrọ ịkọwa maka ya taa bụ maka ife ndị a ndị news network a bloggers na-epostu. Onye ọbụla na-agbazi na-achọzi ụzọ ọ ga-esi wee nweta ego wee na-edesi people. Achọrọ m ka ị mara na 90% ihe a na-epost ndị bloggers na-epost mara Facebook ma ihe a mara Instagram ebe ọbụla bụ maka ihe a ga-enweta. Ụfọdụ amazi ife a na-epost ejezie na-ekonukọzi ụmụ ife dị agha nke ifiriche na-ezu okwu. Onwezi onye na-agbazi ka ọ ga-esi wee kụzi ndị mmadụ, nyere ndị mmadụ aka, kụziere mmadụ ife ha ga-amụta na ife ha ga-anọzi bụ ị na-eme ka ọ dị mmụọ. Onye fụ ha na fake news na-aka aga everywhere mana ị gaghị afụ onye ga-epost because afụgo na onwezi onye dị afta. Ife ọbụla pụtara na n'iru akwụkwọ onye ọbụla ewuru ebife emaghị na-aga ife ọbụla adụlọ mma. O nwere ezigbo n'ụzọ nna afọ a na-eshi ya ebiu ndị na-ifụ n'aka spread very fast bụ ife ọjọọ maka na afụgo na a ga-esi ewe nweta ego maka gị na oke ọchịchị onye ọbụla na-achọzi akpị. Onwezi onye na-achọ inyere onye ọbụla aka. 50% ụmụ ife niile ndị a na-epost asị gị na ihe dị otu a mere na ife dị otu a mere otu ụta ihe mere otu a mere elu. O nwere ihe ndị a niile ife ndị a niile emerọ mana ọ ka wuru wee tinye ndị mmadụ ụjọ na-arụ maka ife a ga-enweta. Achọrọkwa ịma ife ndị ọ ga-akọsụ pen. Ndị ụkasị nke ọzọ na-eme nke ha ndị fake news a esi na nke ọzọ na-eme nke ha. Ndị fake dibia esi na nke a na-ejide ndị mmadụ na-aghadikọ ndị mmadụ maka na afụgo na onwezi onye na-achọzi onye ọbụla onwezi onye na-achọzi ebe a na-emezigbo ife na ebe a na-achọzi ebe a na-ekwu ebe a na-ekwu nke ha dọrọ mma. Ọ fake news na-aka agazu ebe niile mana ihe nke nwoke ga-amụta ife nwaanyị ga-amụta ife na ị gaghị afụ ya everywhere. Ndị otu a ka o ga-esi wee na-aga. Onye ọzọ na-eme ntụpọ otu ndị maka ọfụgo na mmadụ ịkwụwa aka ya ọtọ maọbụ mee ife dị mma na onye ahụ ama nga n'iru. Mana o nwere ike after 10 years ifuzi onye ahụ ọdazie bibe ndụ by then ndị mmadụ echefusigo ihe merenụ. Ọ bụ otu a Afrịka na-ana n'iyi. Ndị ọcha pụtara na-eprotect nke ha mana ndị ojii pụta a na-ewepụta mmụọ self. Igwu na eziokwu ọkwa ịma ndị a niile ịfụrụ nọ n'Afrịka so akọsụ mọs so were akọsụ ime big karịa nke ndị na-asa adị na-eme. Ndị a niile ịfụrụ si na ha bloggers na ha na-achụ ego online ọfa na aka emechu ndị bụ ndị ojii na ndị Naijiria efuru iru maka na online ya ndị ọcha ka wee nọrọ online karịa ndị a fụrụ ndị ame travel because ha weta fake news wee post ndị ọcha eche na-eziokwu afụzi onye ojii a na-ekiriti anyị ka anyị ma. Onye bụrụ ofu fake news na ihe dị otu a ma ihe dị otu a ma ndị ha emekọ sị na a na- eru onye ya ego nwaanyị ife niile akwa fake by then ndị ọcha ha na-egozi ya eche na-eziokwu. Onwezi ofu ihe meziri na outside asị na ndị outside na-emechu ndị nọ n'Afrịka iwu mana unu bụ ndị bloggers ndị netwọk ndị news a jidere okpokpo asị na-ebupụta unu onwe unu izu na ndị ọcha onwe ife mere na bebe ezuo ya mana ndị be anyị wee weta nke ndị be anyị na-eji aka ha fọm mmụọ nke ha ka ha wee nweta ego bupụta na-epost. Ife mụtaziri ọfụ na-abụ onye pụta ọsịrị na o ji wee mekwa nke ihe dị ụtọ ọchọ stori ọya fọm maka ego maka na asị na Facebook na-akwụzi ụgwọ. Agwazira na Facebook na-akwụzi ụgwọ maka na ịma na itinye aka n'ezigbo ife na ife ama ngara gị ọfụma ijidezi ndị mmadụ na-edufu ụzọ. Ihe ekreti ife ọ ga-abụ
ife ga-enyere ndị mmadụ aka na ife ga-ekiri ife ga-erufu ndị mmadụ ụzọ ịchọpụ ịmụ ife ahụ ga-emebi na ndụ mmadụ na ife ịdụ afụta bụ ihe ị ga-enweta like na ndị share ihe enweta na ya. ị chọrọ ịma ihe ha because ụfọdụ ndị mmadụ anara n'iyi imirikiti anara n'iyi maka ihe ha fụrụ n'ihu akwụkwọ maka ihe ha fụrụ na soshal midia. Angwaghị eziokwu na ife na-eme na soshal midia nke eji ewuru ndị ojii so na ihe mere eji ewuru ndị ojii azụ anụmanụ bikos ife ọbụla wetara unu ebu oso mana ha wụ na-abịa n'obodo ndị ọcha ọ bụ n'eshia ọ bụ ebe ọbụla anaghị anakọta postu ya nite na ha epostu ya tara ka onye anwụrụ ozugbo mkpụ ime na ndị afrịka ji aka na-egbu onwe unu asị na ndị ọcha na-eme mana unu na-eme onwe unu jide onwe unu ebupụta ezi di ya nnu na mmanụ ife emele eme unu asị na ihe ahụ mere ifuru dafta fake news maka unu afụ na fake news bụ ihe na-emezu na-ewetara unu ego. Ebe anyị na-ejetere aka ahụ ndị a na-eme nọ na soshal midia na-eme ụmụ ife merenụ ndị mmadụ ebele unu ahụ ndị na-enenekwu enene inweta data ihe eji wee chọọ ga-ezigbo ife ịchọba ebe ihe eje tinye aka n'ihe ọjọọ amaosi ihe na-afụ na witchcraft niile na Facebook ha nọzi na-ara ndị mmadụ n'iyi. Ụfọdụ abịa postu jụọ ajụjụ ka ha wee nweta infọmeshọn wee chọọ ndị ha ga-ana n'iyi asị ka ife na-ara ka ife na-emere otu ka nke na-eme ị na-asa ị na-ede ihe ama na ụmụ ndị na-afịa na-ewere details wee na-eme ife ha na-eme ebe isi na ịmara ife na-eme na ndụ gị na ngwa na-eme onwe gị uche gị nụrụ ihe ọbụla ị na-eteki serious na soshal midia. Ọ bụrụ ife ọbụla ndị bloggers ma ndị news networkers na-eposugharị ma ndị comedies onye ọbụla na-achụzi ego na-erufuzi ndị mmadụ ụzọ share ya ka o rute many people ntị ka ha nụkwa ka uche ha dị n'ife ọbụla nke ha na-eteki serious. Ife ọbụla ị na-eme ị na-afụ na soshal midia nke ị na-eyuzu akọ na uche gị maka na ụfọdụ ejirigo maka ihe a ga-enweta ebe ha ji kọmentị onye fụrụ ha n'anya kwesịrị inweta ha ji maka ihe ha ji fake news mmadụ ji postuo o ji maka kọmentị o ji kọmentị ebe ahụ onye kwesịrị inyere aka jefụ kọmentị ahụ fụ na o si na onye enwere isi na onye ha bara uru na-egburu ihe kọmentị ọ bụ na maka Facebook maka na fake news epozu iwere ebupụta onwe gị onye kwesịrị inyere aka kwụsị ya mnarie esi na ọ bụrụ gị na-eme onwe gị na-eyuzu na akọ na uche n'ihe ọbụla unu na-eme.